onye na-esi na o nwere ka nya dị ndụ bụ ife ọma ya emeli gị onye bụ naba na onye etetara ọ bụrụ gị wee jebe ajọ ije onye ezu ọdachi n'ụzọ egwu m na ihe akagbu ilu ihe eze gbu ilo ọkpa na-achọghị ya adalele ọkpa ị na-achụ ya adakwu na o nwere ife o mere gị iji wee chụrụ ya ọbọ na-agọlụ gị tata bụ na igbu n'aka nri n'izu ụka abagala ịba ihe egbute ife dị mma igbu n'aka bụ ihe egbute ife dị mma ịga n'iru ihe ahụ ife dị mma ịnapụghị azụ ihe ahụ ife dị mma onye na-esi na o nwere ụka nya dị ndụ ife dị mma emeelụ gị ife dị mma dị na be onye oyi evunarị ya natalụ gị ekwu m na ọ ya adịla gị na mma n'aba Chukwu na ọ dị ise ụmụnne m asị m ka anyị bịa na oyi eluwo m na oyi danda sị na ọ na-adị ya mma ka ji ya eye maka na ọ malụ na olutu ana na oyi elutu ya ọkụkọ sị na ọ na-adị ya mma ka ndị gba mkpụrụ maka na atụsa na na ọkụkọ elijuwa ahụ ọka nkịta sị na ibe o jebere onye anyị chansị nna na anyị mamli nyekonye ovu ọkpa enu bụ ka nya gọọla ụmụnne ya dịga ibu maka na ebe asị na mmadụ si na ebe asị na mmadụ na o riri mme bụ uso si na ebe o jebere onye anyị chansị nye ekpogbuli ya aja bụ na ọ da-arịa arụ ibe mmadụ awụ ebe ọmụazụ onye na n'onu ebe onye na a na-akpọ mmiri enwe ilo onye ọkala ana m adabata gị n'oge awa si gị na okwu anyị ji wee bịa tata okwu bụrụ Igbo baa ụba okwu dị oke mkpa achọrọ m ka izisa ozi a dịka ị na-anụ olu m tọpik anyị tata anyị sị ka anyị kwutọpụ maka ife anyị na-ekwugbu maka na ọka nkịta sị na ọ na-abụ nya na-asị onye ọbịa nnọọ asị na ọ na-agba ụja mana nye buru n'obu ka nya gbọva ụja nọ na ụlọ a na-anụrụ asụsụ ya ọkwanye nnọọ ka nya na-asị onye ọbịa bụ na asị na ọ na-agba ụja ibe nji wee tụọ inu a bụ maka na ụfọdụ n'ime unu ga-abụgo the caption ụfọdụ n'ime unu ga-afụgo the topic of the day ife onye ọbụla onye afọ ga-ekwube na abụ mile nwilo dị envy mile nwilo dị jealous debaiz na ọ na-agba atụọla ọmala atụọla ove ka ove nye isi n'ọbịa ove ka amara mgbe eji wee ka nkụ ụkwa ma gị mala amalụ na ove ka mụta nta atụ osisi dị n'ọbịa agwụ oke nkịta nyala akpa ise dị n'ọbịa agwụ onye atụchala inu wee kọwalị ya ego eji wee nụta nne ya n'ala n'iyi ọ bụ na ị mara ọka ịmalụ maka na inu bụ mmanụ ndị Igbo ji eri okwu inu na-eme okwu toro ogologo ebe enye na nkenke onye agwala amalụgo esizikwa na ihe amara nke a gbasara Iwaji ma ji wee bịa tata bụ maka ọgwụ ego ka mkpọ onye afa maka na ndị be anyị sị na ọ na-agba takata chakwụ luo onye ogbi ntị onye ọ na-eme omume na-ebekwa n'ọbụbụ okenye ọbụla sị na nya mara a na-egwu bụ okenye alụlụ ala maka na ọ na-abụ ekeche ya n'ama ekebe na mmụnna ekeche na mmụnna ekebe n'obu ekeche n'obu ekee na mkpuke ekeche na mkpuke ekebe n'ọkpa okenye ada anọ n'ụlọ ewu amụọ n'ọgbụlị o ji okwu agba azụ bụ ka di ya dị mma onye ọbụla ji okwu mgbe ọbụla ọ na-ekwu oke okwu isi nwa ọka mgbe ọbụla ọ batara n'ụlọ okwu akarịa ọ batara na ọ na-aba ibe o ji agba mba bụ ka di ya dị mma ịfụkwala na ọ chọwa na m chọrọ ka egbuo ọgụ ịsịta na ọ na-ekpesaka ibe ọ chọrọ bụ ka igbuo ofa ka idozie elufa ka ada anụma ọ chọrọ udo Oke Ite Ibobo Ewele
udu akọ mmili oke ma anya ụla. So many of you na-agba ọgwụ amara the secret of nyaba ọgwụ. Onye ka m chọrọ ka m gba unu iwe. Asị na ebe onye bi ka ọ na-awachi. Azịza ochie mala ebe ọnụ agbịsị dị. Ị na nnukwu inu. Asị na nwata na-eji izu ndị Ishi na ọ mazi atụ inu ọmụta ka eji akpọ ụtaba. Nke ka m kọwalụ nya bụ inu. Gee m ntị na ọ na-aba tụlo ntị ana ịnụ ya danda. Danda na-ebekwa n'ụya. Danda na-ebe ụya. Mana yi tụlo nwa ntị ana iwe n'ụya danda. Maka onye sendila ego n'obodo oyibo ka agbaoli Oke Ite. Onye na-akwadobe ka ọ jee gbọọ. Ọ bụrụ out of jealousness na m gwara gị sị gị nọ isi dọpụ ntị abụọ bịa. Mana mbọsị na-eyi ebeli isi ntị ya esie. Ụkpa na okpoko gburu bụ ntị chilie na m adịrị eme gị force. Ọnụ m ka m ji wee kwu. Beside na ndị dibịa ndị ahụ na-enye gị 4 days ma 5 days ma 7 days ma 1 week ma 1 month o sị gị nge bịa na imecha o mecha ọ bụ na o mere onyinye nke ebe ewele ego gị na peji be ka ba na-ekwu na their wall. Mụ nwa bịa na my own wall ka m mee ga device ka ndụ ọgọ ọdụ. Ndụmọdụ ndụchala ovu onye ọgwa m na ụbịam a na-adụrụ ọganyala ọdụ. Of course na mụ bụ ụbịam na nye nwa bụ ọganyala. Gekwe m ntị na o nwere ebe ị ga-amụta. Achọrọ m ka ịkpọkọba ezinụlọ gị nso. Kpọkọba ụmụaka aka na-etoite nso na o nwere okwu m chọrọ ịgbara maka echi. Adịrị ama Ọnịcha gwara Obosi ihe asị na inu akalia n'okwu taa. Ibe ji were na-agba gị ya bụ na ọ na-abụ duru chi ikwu okwu mileni ọsụwa n'ude oweli inu so di ya. Ọ na-abụ dibi n'ụlọ chọọ ịkpọkọba ụmụaka ya wee chi ikwu okwu zuru ezu ọsụwa ude wee weli inu wee mee gịnị wee sodo nyaba okwu. Kpọkọba famili gị nso ma ị bụrụ onye were ezinụlọ. Kpọọ ụmụnne gị sị baba bịa. Onye na-asụ akwa pụta. Kpọọ nwatakịrị ahụ efuru ka na-etoite si ya bịa ka o soro nọdụ na program a. Maka na abụrụzi ndị kwuru eziokwu na ka o ji wadị ka eziokwu anọrọzi. A sị na obodo ọbụla bụ obodo ndị kpuru isi na abụ onye were anya na abụ abụgbu onye na mkpọ na n'ihe mmiri. Obodo ndị kpuru isi na-enwe anwa wee bụ onye were anya were otu anya maọbụ anya na abụ ewere ọkpọ mee gịnị bụgbuo onye. Ndị isi ewere ọkpọ bụgbuo onye. Abụrụzi ndị kwuru. Kedu isiokwu m tata? Isiokwu m tata bụ secret of ọgwụ ego. Ọbọdụ ga-asị ka dibe bụ ọgwụ ego maka na nwa dibịa ekwetarazi agbaghị ibe bụ ọgwụ ego maka na nwa dibịa chọrọ ịkpata ego n'aka gị. Dibịa alụawa họteelụ, dibịa alụawa filling station, dibịa alụawa ụlọ elu na ụlọ ala. Dibịa ekwerozi ekwu eziokwu. Ọbọdụ amara ibe bụ dibịa. Ọbọdụ amazi ibe bụ nsọ ana. Anyị emeluwe ana maka na anyị na-achụ ego. Asị gị na ndị Igbo vụrụ ego n'anya. Who don't want to be a big man? O nwere echọrọ ebe ụbịam. O nwere echọrọ ebe ụbịam. Mana gekwe ntị ka ị nụ ya agbịsị na agbịsị na ebe ụya. Mbosi bulugbo ego adịrọ ego ka bịala abịa.
o mebere 400 years o mebere 400 years anyị ji wee use ego o mebere 300 and something years ka anyị ji wee use ego izizi anyị uzuru bụ ego a na-akpọ ego mgbọdamgbọ tupu anyị eyuzu ego ayọlọ eyuzuchara ego mgbọdamgbọ wee yuzu ego ayọlọ wee yuzu ego ayọlọ wee yuzu ego igbe tupu eyuzu esesi na tọlọ na afọ ego mgbọdamgbọ emebere 300 years o mebere 400 years anyị ji wee yuzuo ego mgbọdamgbọ kedu ebe ọ pụtara ego nụnwa agwa gị n'Igbo bụla ego n'anya bụ okwu asị Igbo abụrụ ego n'anya kama na Igbo na-agba mbọ ego a na-apụta na Igbo abụrụ ego n'anya ọ bụ na ngụwa bụla ego n'anya ihe eji maka ego wee gbuo nwanne gị ihe eji maka ego wee gbuo mmadụ ịma na ngụnwa bụla ego n'anya na ọ bụrụ Igbo na anyị ejiri ego wee to ife onye na-ewere ada agụ ya ego bụ nke ikpeazụ n'ụkọ ndị be anyị agwa ọgwụ ego nwa dibịa emewe ọchara acha si gbuta kedu ibe bụ ọgwụ ego ọ bụ na ịgbọla Oke Ite ịgbọla ọgwụ ego ọ bụ na ịgbọla Igbo bụ ịgbọla ọgwụ ego ọ bụ na ịgbọla oruru ịgbọla ọgwụ ego ọ bụ na ịgbọla ibu akọ mmiri ebu ịgbọla ọgwụ ego ibe ndị be anyị na-eme bụ ọchụchụ aja onye lara nkịta wee gote enwe ibe ntukwu ka dị na biya onye ọbụla lalụ nkịta wee gote enwe ibe ntukwu ka mere gịnị ka dị na biya ijezi n'ebe dibịa si agba ọlụ gị ọgwụ na ọgwụgwọ ọgwụ abụrụ omenala ejiri ọgwụgwọ ọgwụ wee mara anyị ndị be anyị agwọrọ ọgwụ ndị Igbo agwọrọ ọgwụ ọgwụ anyị gwọrọ bụ ọgwụ ikpo asịkwa gị na ọgwụ adịrọ mana nna gị agwọrị ya asịkwa gị na ada agba ọgwụ mgbe ahụ mana ibe mgba gị kịta bụ nna gị your forefather your ancestor agwọrị ya jee tuo your lineage jee jụọ ese maka na ọ bụrụ na agwọrọ ọgwụ na be unu jụọ ese kedụ ndị gwọrọ ọgwụ ego na be unu jụọ your grandfather jụọ your uncle ka o gosi gị family ndị gwọrọ ọgwụ ego ka ije narị family ka ịfụ ka iru na anya dịba ndị gwọrọ ọgwụ ego na Igbo dị mbọ ewe ka abata n'ovu obodo ọ bụrụ mmadụ ịbụa bụ ndị ekwe nke ikpeazụ ahụ n'early 80 70 agwọ abụọ ọgwụ ego n'igwe no early 80 90 early 80 early 90 early 80 late 80 early 90 late 90 ka ọgwụ ego adịbele ibe ọgwụ ego wee wuwe 70 gbadaba ọgwụ ego adịrọ wee lụzie n'ụwa nke anyị akịta from 2000 or 2000 from 2015 ka 2014 wee gbagotezie ọgwụ ego wee sala ọkụ nwa dibịa wee mebe adịvat alụ maka na ọ chọrọ ego n'aka gị ebe ajọ na dibịa sị na ọ maala agwọ maka nwa dibịa chọrọ mkpata ego nwa dibịa chọrọ nlụ họtel nwa dibịa chọrọ nlụ ụlọ elu nwa dibịa chọrọ ịdị n'anya convoy nwa dibịa wee gwa gị na alụ bụ ezigbo ire a sị gị nke tọkwa ntị n'ana ọgwụ ego abụrụ omenala ma gị sị mụ na mgbada ya akwụ ụgwọ n'oge mgbada kwụọ ụgwọ iwe jee ebe dibịa si agwọọlụ gị Oke Ite nya gwọọlụ gị Ibobo si ekechiela gị klayant nkechi klayant bụ ọgwụ ego futubọọlụ ọ bụla ịgbalụ na-arụ aja bụ mgbe aka mgbe eri ọbasụaba konyu ọbasụaba ka o jide nwa gị dị ọdụ kwatuo onye kwụọ onye isi n'ala
iri ite obele isi ili n'ọkụ kwatu onye kpuo onye iru n'ala. Ejiri ọgwụ ego wee malụ ndị Igbo. Onye Igbo na-anụ onye m. Ejiri iji mmadụ wee chụọ aja wee malụ ndị Igbo. Ejiri iji mmadụ wee gba ọgwụ wee malụ ndị Igbo. Ịnọ n'obodo oyibo sendielu nwa dibia ego sendielu ya 3 million 4 million ka ọ gbọọlụ gị ọgwụ. Ịjụkwala ibe oyi eji 3 million wee gota. Ọgba gị na ọgwụ ahụ na ọkala aka ịmakwa ibe eji ego ibe ya ego orili nne na material galala ọnụ ibe ya ego orili nne. Kedu material a na-ego ibe bikalị atụ ibe bikalị ntụ egote ugo ọsị gị na-eyi ego ugo bụ ego one ka bụzi na ugo bụ 300,000. Kedu ibe ejizi ndị ọzọ ndị malia n'elu wee na-eme? Kedu ibe eji ego ndị malia n'elu wee na-eme? Obodo asị gị na ịdị against ọgwụ. Ọ bụrụ m dị against ọgwụ. The culture is against ọgwụ. Igbo tradition is against ọgwụ. Jee jụọ ese ndị gbọrọ ọgwụ na village gị ka agba gị dibịa ọbụla na-agba ọgwụ ada anụ nwa ya anụ. Mmụọ gị ọ na-amụta mbeside. Dibịa na-agba ọgwụ mmadụ na-anwụbie mgbe gboo mmadụ na-anwụbie kwada. Jee jụọ ese ndị meli dibịa gbọrọ ọgwụ. Jee jụọ ese na bunu na village gị. Jee jụọ ese nwa dibịa na-agba ọgwụ. Jee jụọ ese family ya. Jee na family ya ka ịjụọ ese. Iwelide si na ụmụaka gị na-akpata ego. Mmadụ je kwesị na ọ dị jealous. Asịrị gị na ọ bụrụ mmiri enwere ọ dị against ọgwụ. Tradition is against ọgwụ. Igbo tradition is against ọgwụ. Maka na ọgwụ bụ by forcing a nation. By forcing Chukwu, telling your chi that no dị not capable ịlụrụ gị particular ọrụ enyeli assignment nyabịa lụa before chi gị ya n'ọgwụ ụwa. N'onwego assignment ebunye gị your manual, ebunye gị everything about you, how your life will go, what we eat in the morning is in your manual, what we eat in the afternoon is in your manual, what you eat in the night is in your manual. But to you, one person de kage. Si chigi nyanye ge manual a nyaluzi n'olu. Your personal assistant, your spiritual protector. Ki igbali yasi oga sit down nyaluzi na. Ndi Igbo pụtụrụ n'inu si na onye bubechi ụzọ ọgbagbu onwe ya n'ọsọ. The only ọgwụ ndị be anyị mere assigned bụ ọbịalije egbumugbu onwe ya. Apart from that, every other ọgwụ bụ abomination. Alụ ka ị na-eme. Ọ bụ na ịgbọghọ ọgwụ ego ji akpụ alụ na imela alụ. If you like, sị m na m dị jealous. If you like, sị m na m dị nke nwa. Sọọsọ ọgwụ ndị be anyị si na ọ bụrụ ajọ ọgwụ bụ ọbịalije egbumugbu onwe ya. Every other ọgwụ bụ ajọ ọgwụ. Whether you believe it or you don't believe it. You like ya, kwuvie maka na ọgwụ gị dị na be dibịa. You like ya, kwuvie maka na dibịa bụ your favorite. You like ya, kwuvie adịmene mmadụ anya n'iru wee na-ekwu ya. Ibe nje ekwu ya bụ na dibịa nkụzi malụ m na-alụ ya. Dibịa m ka m na-alụ ebe a. Mmiri je mewe dibịa na-eme na dibịa m nya ka m na-eme ebe a. Dibịa bụ malụ m ka m na-eme. Nya ka ije ege m ntị. Tụlo nwu arụ ana ka ịnụ ya danda. Ọgwụ ọbụla ịgbọla agwụ ijelebe dibịa jee gbọta bụ ajọ ọgwụ ka ọ bụ. Sọọsọ ọgwụ ịgbọlụ na-abụrụ ajọ ọgwụ bụ ọbịalije bụ ụmụ ma gịnị gbuo onwe ya. Sọọsọ ya bụ ibe na-abụrụ ajọ ọgwụ. Obodo asị gị na alụsị bụ ọbịalije bụ ụmụ gbuo onwe ya. Asị gị kedụ maka alụsị na alụsị bụkwa na ọgwụ agbọrọ agbọ. Alụsị bụ ọbịalije bụ ụmụ gbuo onwe ya. Obodo niile kwekọtara ọnụ wee gbakọ aka ọnụ na ovu onye ada emewe alụsị. Dị na Igbo nna asọ tụlo nwa ntị ala ka ya nụ ya danda. Tụlo nwa ntị ala ka ya nụ ya danda.
ọgwụ ọbụla ịgbara agwọ bụ amosu ka ị na-eziga ọlụ ka ọ jee lụalụ gị ọlụ na ọgwụ bụ the ways of witchcraft. Ọgwụ bụ the ways of witchcraft. Ọgwụ agbara agwọ bụ amosu. O nwere ka ị ga-esi wee fụga n'ụzọ okenye asị gị iligwala amosu nwata iligwala amosu ka isi wee fụ m ebe nna ebe enu kedu ebe ọ pụtara? Ọgwụ bụ amosu bụ ibe na-eme extraordinary. Amosu bụ ibe ga-emelụ gị tomorrow dị near, making things to be near, making tomorrow to be near. Ndị be anyị emeri ọ bụrụ ibe eji wee malụ ndị gboo. Jee onye bụ na-asị gị na ọgwụ abụrụ na ibe mmiri enwere bụ asị. Kedu ọgwụ nna ya gwọrọ gị mena nna ya gwọrọ Oke Ite mgbe Oke Ite bụ Oke Ite na ọ bụrụzi kịta a na-egwu unu wayo na wayo ka a na-egwu unu kịta. Oke Ite ọbụla alụrụ gị ga lụrụ ọrụ ịnọ na problem. Alụrụ gị Oke Ite o wee lụọ ọrụ ịnọ na problem. Ọ bụ na wayo ka egwuru gị kenere chi gị. Ọ bụ na alụrụ ọbụna ọ lụrụ ọrụ kenebe chi gị. Ụfọdụ bụ wayo, ụfọdụ bụ mmụọ dị na be nna gị. Ọgwụ ego bụ sending a spirit against your chi. Ife ọbụla kalili chi gị ili nie. Ego ọbụla na-esoro na chi gị ịna nie. Ife ọbụla na-esoro na chi gị ịnabata nie. Rapụ chi gị na ndị be anyị si na ọchị bụ ụzọ chibulu ụzọ ị na-esi ya n'azị. Oge chi gị ka mma. O nwere oge chi gị debelụ. Ndị be anyị na-egekwe ụya na ndị na-egekwe ntị. Ndị be anyị gwụrụ aba sị na oge chi ka mma. Ọ bụrụ oge Chukwu na ochi gị oge chi gị ka mma. O nwere oge enyelu chi gị ị ga-eji wee kpata ego. O nwere oge enyelu chi gị ị ga-eji wee mụta nwa. O nwere oge enyelu chi gị ị ga-eji baa ọgaranya. Ịrapụ oge ahụ wee mebe ife ọzọ. Ịrapụ oge ahụ wee mebe any other thing. Ịma na ibubego chi gị ụzọ. A sị na nwata bube chi ụzọ ọgbagbuo onwe ya n'ọsọ. Kedu the item eji eme nya bụ ọgwụ? Ọgwụ ọbụla na-alụrụ ọrụ ịma na paasị ya ezuru ezu. Nwa dibịa gụọ gị wayo nachalị gị ego ọbụna otu ezuru paasị na nya bụ ọgwụ. Ịma na paasị ya ezuru ezu maka na ọ bụrụ na itecha obe ọbụna ingredients ya ezuru ezu nya bụ ọba ya atọrọ ụtọ. Itecha obe ikpo yazie nnu ọba bụ ga-ewe test zamia. Ọ bụ na itecha obe ọbụna itinye rie nnu ọba bụ ga-ewe test. Kedu nkọwa m? Ọgwụ ego na ọbara mmadụ na-arụ ọrụ. You must send the spirit of a human being ka o jee dọtalụ gị ego. Without that ego ahụ ama mbịa. Ọgwụ ego na-eyuzu human pass. Ọgwụ ego na-eyuzu human being item. Ibe dị na mmadụ ka eji agba ọgwụ ego. Ọgwụ ego ọbụla na-etinyere mmadụ ama lụ ọrụ mmuhulie. Ọgwụ ego ọbụla na-etinyere mmadụ ama lụ ọrụ mana dibịa bụ amara agbọ. Dibịa bụ ejezi mọchụwarị je weta ọkpụkpụ maọbụ gbata mmiri. Oke tilibe dị na mmadụ maọbụ chọba ntutu isi mmadụ maọbụ chọba aja ọkpa mmadụ. Dibịa bụ ejezi je peta ọgọdọ mmadụ anọkịta agbasa akwa na vileji ebele ọgọdọ. Akwa nwaanyị mmadụ mma ama ọ gbasa anya eje bechalị ebechalụ. Eji agba ọgwụ ego. Without those things it can never work perfectly. It can never work perfectly. Chi ga-asọ gị nyeli aka sọsọ enyemaka ihe enyeli chi gị bụ chụọ aja. Ọgwụ ego ọbụla na-etinyere mmadụ can never work perfectly. Obodo na-eje achọ onye kwalu mbu onye nwere hot bank banka eji agba ọgwụ ego oruru fa bụ the best nya bụ the best. Onye ọbụla kwalụ hot bank
onye ọbụla gwọkwali mkpumkpu onye kwali mkpumkpu fa bụ the best a na-achọ eji agba ọgwụ ego. Agwa gị na onye bi na nnyo maali nnyo aja onye na-azụ ka ọ maala anya. A sị na ochie azịza maala ebe ọnụ agbịsị dị. Obodo ọgwụ ahụ ị na-agwụ ụgwọ ya bụ onye kwalụ mbu ka a na-echọ eje n'ebe enili ya abụọ ọnya. Onye kwalụ mbu enyi enye wee mala ebe enili ya abụọ the person abụọ ọnya. Mkpumkpu onye kwalụ mkpumkpu ịma maka nke a. Ịma maka nke a. Ewesi na onye kwalụ mkpumkpu wee pụta. O nwere nke a na-achọ ọkpụkpụ onye nwere accident. O nwere nke a na-achọ ọkpụkpụ onye nwụrụ na accident ya monitor ya. Mutual attendance na-alụsị ya ọkpụkpụ onye nwụrụ na accident achọrọ ya. Ebubete ya na ọ nwụrụ o si na ọ nwụrụ na accident achọba ọkpụkpụ ya. Ọ bụ na o nwere agba ọkpụkpụ ya gbajiri agbaji amịlị ya. Enwere ebe a na-achọ nsị agadi nwaanyị nsị agadi nwaanyị nyụọ nsị achọba nsị ya. Nsị agadi nwaanyị nyụrụ anwa wee weta nsị ya bụ ewere nye m ọgwụ agadi nwaanyị anwụrụ spirit ya eje achụba ego. Ogbu onye mbọsị ndụ na-atụ ya ụtọ. Nwa dibịa ga-asị gị na nwere ibe dị otu abụ na o nwere ibe dị otu abụ. Enwere nke a na-achọ agwụ ejikpulu ozu agwụ ekpughesịrị ozu agwụ ekpulu ozu eji agba ọgwụ ego. O nwere nke a na-achọ agwụ ekpulu ozu ka ị na-amụ ebe ị na-alịbaga na ya agwụ eji wee nye ozu. O nwere ọgwụ ego nke na-achọ nwa amụrụ ọvụ. O nwere nke na-achọ nwatakịrị akpọpụtara n'afọ nne nwatakịrị nwụrụ n'afọ nne akpọpụta ya. Ị ma na most parents na-ele those child ele asị na ọnwụgo dọkịta ekweghị ọnụ segerapịa. O nwere ọgwụ ego a na-eji nwatakịrị ewepụtara na abortion na-eme abortion. Nwatakịrị ewepụta ya ịrapụ ya n'ụlọ ọgwụ ndị ụlọ ada ewu ya na ụmụ agbọghọ ada ewu ya. Ịma ibe eji eme ịma ibe eji eme ịnọdeba na-edifend efe ị na-amarọ. Dibịa ọbụla sị gị na ọ dị-etinye pas ọ mara agbọ ọ da alụ ọlụ. Ọ sị gị na ọ mara anya ọ distance mana ọ ma nrụ ọlụ ọgwụ onye ọ ma nrụ ọlụ. Nwatakịrị ewepụtara eteli n'ime etepụta ọkpụkpụ ya ibe ewepụta ewesịsịrị achịkọrọ ya ewere ejewu ya n'oke ite. Ụfọdụ mechara nya bụ techeli ime ba mụtarazi nwa ọzọ. Ịma na-eji nwa gị wee gwọọ ọgwụ ite ime ọbụla ịmụtara nwa ọzọ. Ịma na two things dị involve. Nke izizi nwere ike ọbụna aja na dị na be unu aja na dị na be unu ọbụna aja na dị na ụmụnna gị aja na wee dị egesi ime adị iteli maọbụ ọbụna aja na adịrọ na be unu iwe aka na-achọ nwa ma gị iteli ime na nwa mgbe ịdịbụ ime wee tee nye. Ịma na-eji paasị ya bụ edepụtara n'ime wee gwọọ ọgwụ. O nwere ka ị ya amụta nwa na nwa nke enyere gị enye na iji egwe ọgwụ. Nke nwa bụ onye buru nya bụ ime ji egwe ọgwụ nke ka ya na apọịntị jiri nwa dibịa na apọịntịrị onye agwọọlụ ya agbọlụ. A na-apọịntị onye agwọọlụ ọgwụ agbọlụ na apọịntị nke bụ onye tere ime na apọịntị onye dibịa gbọlụ ya. Onye ji enyi wee kwụọ ọnya kedu anụ ọzọ ya amata dịka enyi. Isi m na ọ nwere ibe o mere.
onye maara ọgwụ ego agwọ na-eyuzu placenta nwa. Placenta na-efu efu n'ụlọ ọgwụ. Ọgwụ ego agwọgburu mma ka a na-achọ akwa eji wee mụ nwa. Akwa eji mụ nwa a na-asị ya achọ eji agba ọgwụ ego. Ma Oke Ite o, ma Ibobo, ma udu akọ mmiri, ma oruru. Ọgwụ ọbụla na-eweta ego ma ewele. Ọ bụ na itinyere ịma na ịmara ya agbọ. Babụ paasị ya bụ a na-agba gị na ọ galala ọnụ. Paasị na a na-asị gị na ọ galala ọnụ. Nya bụ paasị ya bụ a na-agba gị na ọ galala ọnụ. Na-ejiri 1 naira eweta ya. Ọ bụrụ 10 naira, ọ bụrụ bebi hada. Nke a bụrụ bebi hada. Ọ bụrụ oke dibịa. Uche gị dị ya. Onye aghọgbulu ka agbala. Onye ọbụla aghọgbulu mana agba gị ya. Abalị nke sị gị na o nwere oruru a na-eyuzu nwatakịrị dị below 2 weeks. 2 weeks old, below 2 weeks old. Ọ gala 2 weeks mana ọ ya lụrụ ọrụ. Oruru abụbụ nwatakịrị ya bụ adịrị egbu na ya esi n'akụkụ ya wanye mma n'afọ, tinye ya bụ nwatakịrị mma n'afọ, ọwa anya afọ, tinye aka wee wetu mkpụrụ obi ya. Nwatakịrị a na-ebe etinye aka wepụta mkpụrụ obi ya, dọpụta ya dọkapa mkpụrụ obi ya dọkapụta ya, welie tinye n'ime ite. Ọ na-asụ ego asụọ mgbada akwụ ụgwọ ego ga asụọ asị gị gawa n'ụzọ eyelugo. Esi na dibịa ebe ọ na-akpọrọ gị n'ọgwụ ire a. Onye ji enyi wee kwụ ọnya kedu anụ ọzọ ya amata? Tap your screen. Ka ndị ada flag na vidio. Tap your screen. Tap. Onye ji enyi wee nkwụ ọnya kedu anụ ọzọ ya amata dị ka enyi? Ndị be anyị na-ata ahụhụ. Ogwe ga-emega anyị ịwa. Onye ọbụla chọrọ ịkpati ya by all means chap. Onye ọbụla chọrọ ibute ike generation ka anyị nọ. Generation ibute ike ka anyị nọ ive ana. Obodo ga na otu anyị nọ ive ana mara na-eyuzugo gị. Maka onye na-asị gị na oge nke rapụ na Oke Ite na-alụlị ya ọlụ, nke rapụ na Oke Ite mmadụ anwụbebe ya. Ụfọdụ n'ime unu n'ebe a na-eyuzugo gị. Kedu ka esi yuzu gị? Ị mabere na-eyuzugo gị o. Ị na-eyuzu your destiny na-akpa ego. Ị na-eyuzu your destiny mgbada na-akwụ ụgwọ ma ga marọ. Kedu ka esi yuzu gị easily without nke nwa marọ? Mbọ aka ịgbapụta mana ịgba mbọ wee wụsị ya. Ekpoli ya wee gba Oke Ite mana eyuzu gị. Akwa nwa iyipụtara nwa ọfụ wee chili ya chinye mmadụ wee chili ya chegaba dibịa wee were gba Oke Ite. Ọ bụrụ ijizi na akwa nwa gị wee na-eme ọgọ. Ichi igonye mmadụ akwa wepụta ego gote akwa chi anya. Ọ bụrụ mmadụ niile ka ị ya achinye akwa nwa gị ile. Akwa nwa gị ile. Akwa ụmụ gị. Esi na ọ mụrụ nwa ọfụ nwa m etofego nke ka mkpolukponyi chere akwa agba ọkụ. Ichizi naba ibe anyị nọkịta bụ mbute ike generation. E ga-ebulu nwa gị wele ebulu ike. Nwatakịrị na-ewere ife na-eme anọkọta ọda mbeside ya mara ife na-eme nwa gị. Mbute ike generation ka anyị nọkịta. Mbute ike e ga-ebute ike. Onye ọbụla chọrọ ịgba moto ka ọ na-abụ na nwa gị bụ moto a ga-agba. Onye akala ka ya na-amara mma were akala ka nwa gị gbazue uche gị dị ya. Ịkpụcha nwa gị isi oge elugo oge ya abụ iluo na babe saloon ịta akwa n'ala.
akpụcha gị isi kpokọrọ ntutu isi gị nataba maka eyuzu gị ihe amara na eyuzugo gị a na-ekpokọ ntutu isi some barbers na-eliela ntutu isi nna agba gị na na-eje n'ụlọ ụka azata aja wee bụzialụ ntutu isi dị na barbing saloon ntutu isi barbing saloon nya bụ the easiest ntutu isi barbing saloon bụ the easiest mmadụ na-ekpochara isi kpolu ntutu wee nara mmadụ na-ekpochara isi bute kpolu ntutu wee nara so many people can say Mili dị jealous Mili why ji ukwu ụdị okwu a Mili na-ekwu ka Mili kamel uche gị dị ya let us save our generation ma ọ bụ na ị na-anụ olu mụ ka isi evuwe na ụmụaka next 15 years ndị ga-agba ala ya akali ụmụ nwaanyị ma na-amụta nwa ya akali ụmụaka eyuzu akaligo mbute ike generation onye ọbụla chọkwali mbute ike ị ma na rezọ iji wee gba mbọ gị nọ n'ọlụ rezọ iji gba mbọ nọ n'ọlụ ị ma na rezọ iji gba mbọ nọ n'ọlụ ị ma na agbụkwụ gị nọ n'ọlụ ị ma na a na-ezu silipas agba oke ite agbụkwụ ịgbala agba ebe ịzọrọ ụkwụ ị ma na silipas ịzọrọ ụkwụ nọ n'ọlụ ịma bọsasị gị ma pantị gị nọ n'ọlụ ụmụ nwaanyị paadị unu nọ n'ọlụ paadị iji bụ nsọ gị nọ n'ọlụ pantị iji bụ nsọ gị nọ n'ọlụ ị ma na ọ nọ n'ọlụ maka eyuzu a ga-esi na ịmarọ ịma na eyuzugo gị ịmarọ na eyuzugo gị na-agba ebe mbọ ịmarọ na eyuzugo gị eji gị agba benz ịma na ịgbabago benz ị na-agba benz dị n'akara aka gị mmadụ ebulugo ezugogo ori mmụọ ezugogo ori na mmụọ maka ị ga na-asị gadị n'ime ndị a na-alụ eyuzu ntutu gị ezuo ego ori na mmụọ all your spiritual account will empty they will empty your account spiritually on nekaba ji achọ those things enwere eweli iji wee bịa ụwa they can empty your spiritual account all the good luck dị gị n'akala ka ewelu ntutu gị bụ dọkọlịa all the good luck dị gị n'akala ka ewelu mbọ aka gị dọkọlịa all the good luck dị gị n'akala ka ewelu your footprint dọkọlịa all of them they will remain no one. Kedu ebe aja achọ ntutu isi gị? Ị ga-anọ na nlọ n'anya plane n'anya jet ịnyacha na nlọ onye ọzọ ebuli ya ịbụ nnukwu mmadụ ịbụ nnukwu since eji nwa gị ịbụ nnukwu mmadụ ịma na ntutu isi gị abụgo nnukwu mmadụ na be mmadụ nnukwu mmadụ ga na-apụta ibe agba gị na ịpụta gị ibe nọ nnukwu nna ka ebe paaki moto ise na ibu igobekwa moto gị doju onye ọzọ na anya ya akala ka iji wee bịa ụwa somebody na-eyuzu ya ịma na a na-eyuzu akala ka mmadụ ịmara yuzu akala ka gị ị na-eme nkịtị mbọsị ị na-abịa ụwa igwere spiritual akaụntụ ebe a na-adọ ka ibe chi ga-eweta nka ọ ga-agba moto na 2025 etielu gị ọ ga-agbakwa ọzọ ma after 6 months eweli etielu gị ọ ga-alụ ụlọ ọ ga-alụ duplex chi ga-ebuli etie ọ ga-akpata 100 billion ọ buli etie ọ ga-enweta kọntraktị a ọ buli etie 2024 December ọ ga-enwe somebody ọ ga-emit onye abụ ga-enye nnekwu connection eweli etielu gị eburibe na-edebe anyị na-eche ka taịmụ lue taịmụ ga-elube onye ọzọ eje echili weli your property gba ọgwụ agbara n'ọgwụ adọkọli eyuzu gị you don't know
Over there, never name agitate. You are not Oke Ite. Nmiri Oke Ite is good. Nmiri Oke Ite is this. Nmiri Oke Ite is that. Kedibo Oke Ite na adelemma. Mata emugelube. Ine use wakalaka ndi ozo. They proud of it. Ofodo mwanya. They proud of it. Now one mogo bieje hook up on nataro. They proud of it. You say anya melanwe. Ngipo onye na support walo. So we menya balu. Iburu na ida agbonya Oke Ite maka na support onye na agwo ya. Iso we megene malu. Ewu alu gbapụ n'aka. We na alu. Masi weta no boro onye akpọ. Efu alu we na alu. Isi na mmu abo na like ego anya di mego o ka mo otu eyuzulia o nwere kwa onye ọ dị mma ma nya nwụrụ no na-eme hook up ọ dịrọla amụ mma wee kpoji isi n'ala ọ bụ na nna ya wele ego na onye mere hook up ijize na ọ na-eme hook up ka ihe uzu ene ụmụ nwoke ịma na ibe na okpu nna bụ enyi iji wee mee ibe na ka ndị akpọ ya ba okpu nna bụ enyi gị nọ n'ọrụ iyuzuru eyuzu ndị agwụna na-eli ya agbapụta ibe na gị agbapụta aka m ịgbali na okpu nna bụ enyi ele anya a na-eli ele afụgo m dibịa golie njụ onye ọgbọ m ibe o ji eme ibe onye bi ka ọ ma anya ya ochie azịza maala ebe ọnụ agbịsị dị okpu nna bụ enyi ahụ akamụọbụ ịgbaliri okpu nna bụ enyi ọ nọ n'ezigbo ezigbo ọlụ ka ọ nọ uche gị dị ya mana ụmụ nwaanyị bụ the easiest eji ụmụ nwoke eme o mana ụmụ nwaanyị bụ the easiest obodo ụmụ nwaanyị jee na family dị iche iche so many people na-efu most especially ụmụ nwaanyị amago m so many people bịagolobe mgbe m na-achọ nwanne ba for over 15 years over 20 years over 30 years a na-achọ nwanne ba na-amara ebe ọ nọ ejigoli egwu ọgwụ ịnọdụ ebe a na-eme agitation for Oke Ite agitation for Oke Ite. So many people are missing. Ndị mmadụ efusigo na Ndi Igbo maka mbute ike anya nọ ebe a na support alụ ofu ụbọchị ọ ga-eme gị ofu ụbọchị nwanne gị ga-efu ofu ụbọchị nke nwanne nwoke ga-efu egeji gị wee gbanya bụ ibe aja ibe abịa na support alụ abụ ga-eme n'isi gị oti gị n'isi na onye kwadola alụ etie n'isi ebulu ozu onye ọzọ dịka ebufu nkwụ onye family m ejigoli eme anya ọ bụ a victim onye family m ọ nwere nwa agbọghọbịa na family m ọ na Enugu steeti ọ na Enugu university from Enugu enyi nwoke from Chatham owejebe Ogun steeti na Ogun steeti ka adị wee belie ala belie ike eji wee gba ọgwụ na Ogun steeti o menubegị ofu ụbọchị ọ ga-eme gị sọpọtụ marịa ji ibe sọpọtụ via ofu ụbọchị o mee gị kedu ibe eji eme ọgwụ ego abụrụ omenala anyị so many people family are missing maka ibute ike ịnọ nna ahụ kesi na nwere family ọ dị jealous mma dịgide jealous ọ bụ ome gị ọgwụ bụ jealous ama ihe ndị a mma dịgide oti gị n'isi omego m my family member afia bụ Chioma ụmụnna anyị kwali ya n'ikpo eje Jonata ozu ya Jonata polisi kpọwala 700,000 ka iwe bịa bulie
as of 3 years ago 700,000 ka bịa bụrụ ozu ebe atọ ụtara ozu ya n'Ogun steeti. Ọ gwa ị gaghị akwụ polisi wee bupụta ozu ya. Anyị ekwubezi okwu transportation. Ụmụnna anyị wee sị na ya eme ka anyị jonata anyị wee jonata ya rapụrụ ozu ebe a jonata akwa anya jonata na ikpokwa anya. Ụfọdụ ụmụnna emebere ya maka gịnị ụlọ amara omenala na be unu. Ife anụnwa kipụrụ so many ụmụnna in bondage tata maka na eji adunu nwaanyị agba ọgwụ ego. Ofu onye anọdụ ebe a na-asị m na onwere ife Oke Ite bụ onwere ife nke ama ofu ụbọchị oti gị na-arụ ịmalibe na-egwu one day ebele ala nna gị maọbụ ala nna gị maọbụ amụ nna gị wee were egbe Oke Ite na-ekwu ibe mbọsị ya ekweta na Oke Ite bụ ajọ ibe mbọsị ya ekweta na Igbo bụ ajọ ibe. Mmadụ na-enye gị 4 days kedu ibe o ji agba ọgwụ a ọ na-enye gị 4 days mmadụ na-enye gị 7 days ọgwụ agaba ọgwụ asala ọkụ ọkwụnye gị n'ọkụ ị na-agiteti ị naghị akụli ya aka na-akụli ya aka ibe ego dara ịda ibe na-eme give away onye ụchụ ibe ọ bụ na na-eme give away ịnị ya ka e wee mee gị give away. Ivu alụ ọ bụ na m ekwuchi anya nwụrụ ụna mana m kwuru na alụ bụ alụ wee nwụrụ. Ọ bụ na chi m ekwu na m kwuchi anya na ba ga-egbu m maọbụ na nna ga-eme m nkwuchi anya ka m nwụrụ ka ndị anwụ n'ọnwụ kama mma nwụba onye ụjọ kama mma nwụ ọnwụ ụjọ. Mmadụ anwụlube na famili gị onwulube na ofo family member eji wee gbuo Oke Ite. Wepụ aka na ya n'ezie the repercussion dị ya na repercussion ndị bụ onye gbọlụ ya gbọ ma dibịa gbọlụ gị agbọlụ ọ nọ na be unu dibịa na ijelu gbọlụ gị ọgwụ a ma nke bụ onye gbọlụ ya ma nke na-asọpọtụ onye bụ na-agụ ya ọ nọ na be unu. The innocent child the innocent person eji wee gbọ nya bụ ọgwụ nọ na be gị ọ nọ na be gị na-eche gị. The innocent person eji wee gbọ nya bụ ọgwụ nọ na be gị na-eche gị. Mgbarọteka aka ọ bụla ọnwa 12 emecheche oti ọnọdụ be gị. Ndị a na-agbagara ebe na anụ ịmụta nwa bụ okwu. Ndị aba na anụ nwaanyị ọbụla ba nụrụ ịmụta nwa ya bụ okwu. Onye gbolo oruru a na-amụtara nwa maka na ọtụ nwaanyị ime oruru eweli ya ọ tụrụ anụ nwaanyị ime miscarriage ọ tụ ime 220 miscarriage ọ tụ ime 200 nwaanyị ọbụla ọ tụrụ ime oruru ga-eweli ya o nwere ka ọ ya atụ ime. O nwere ka ọ ya atụ nwaanyị ime ọ tụrụ anụ ime oruru eweli ozugbo. Wepụ aka n'ọgwụ ị na-use destiny your unborn children. O nwere onye gboro Oke Ite nwa ya akpata ego ijiri Oke Ite wee akpata ego nwa gị akpatakọrọ ego. You have challenged nature. Ị ga-eche n'ọgwụ gị na ndị mmụọ. If you challenge nature, if you ever challenge nature, you will face the challenge. Challenging of nature is forcing nature to give you something that is not yet your time to reap. Even in never possibly water, it's okay here by omis. Ulubero gagi gaji we water that and magi choli wet here, you will be wet here. You want to get it by omis. By fire, by force, you must get it. Onye ọbụla nọ n'ụwa were particular time ekwuli ị ga-eji wee mee ike. Ọ bụrụ iwu bụ na mmadụ niile ga-eme ike ya. Na-ege ntị, ọ bụ na your grandfather dị wretched, mpa gị adị wretched. Ụmụaka niile mpa gị mụrụ adị wretched, ụmụnne mpa gị niile adị wretched. Mana something is seriously wrong with your family.
Imalu na gini, something is seriously wrong with your gini family. Ogbenye na moto ogayala. Kedi benji wefu otu a. Ibenji wefu otu a bụ na ọ bụ na ịkpatara ego n'ụtụtụ. Ịkpata ego n'ehihie. Ọ bụ na ịkpatara ego n'ehihie. Ịkpata ego na mgbede. Ọ bụ na ịkpatara ego na mgbede, mana ego ya echala gị n'ụwa gị ọzọ. Ụwa gị ọzọ bụ n'aka ịnọra n'ụwa ozugbo ozugbo ego apụọ. Onye ọbụla na-akpatara ego asị na ọ bụ ogbenye, ọ nọ ụwa, ọ bụrụ nnukwute ọgayala. Mana ọ bụrụ na chi ga-abụ na ọ bụ ụbịam. Onogo we belo obiam, man, something wrong. Something is really wrong. Onye ọbụla ji ọgwụ wee kpata ego na-ata abụbụ ya ebe. Ijiri ọgwụ wee kpata ego, ị ga-ata abụbụ ya ebe. Ụwa gị ọzọ iweleze kpa ekwele. Nene your family, ke mama your grandfather or the wretched. Unwebe wretched. Inene ma your father or the wretched. Mgbe your father ba, iru go bicycle, go bicycle. Ohwe iwo meputa wu. Iwane nu munne your father ni na ohwe ego lu. Iwane na bunu, moto ewu ego kita. Igogwe moto, ohwe ego moto na bunu. Obu na wero, something is seriously wrong with your family. Malama your grandfather ogolo Oke Ite na ehuiba. Oke Ite ine nu nenia. Iwela kala ko ụmụaka gị na-akụtụ gambo. O nwere onye gwọrọ Oke Ite nwa ya akpata ego. Ọ lụrụ anụlụ gị ọlụ lesi ma na ọ lụrụ ọlụ. O lesikọ na Oke Ite abụ alụrụ ọlụ. Imebe bụ Oke Ite, imebe bụ ọgwụ ego. Chi gị kwuo otu a, ịgbachi gị si apụta n'ụzọ, chi gị a na-anụ isi apụta, nnapụta. Na igwelu somebody eje wetara gị datin. Ọgwụ ego bụ onye ori mmụọ ka ọ na-eje ori na mmụọ. Oje na spiritual bank ozutere gị ego dabere gị. Izipụrụ onye ori. Na bụ ọgwụ ego. Ozugide nke gị zutechele gị, ojebe na nke ụmụ gị, oje ezu na-etigbuta, ọ na-ezu na-etigbuta. So many of them, mmụọ dị na be nna gaghị ekwere gị ka ihe uzu ego ahụ. Nke na ba na anụ. Mgbe eji wezuo ori ezu chenye ego niile adị worthless, dị useless. Ma o nwere ibe ihe eji ego a wee mee, ndụ gị ana gị n'iyi, ndụ ụmụ gị ana n'iyi. Ọgwụ ego nwere nke ọ ya abịa ịkpọ obido ọlụ ozugbo anọkata ọkwụsị. Kedu ebe na-akwụsị ya ọlụ? Ndị ichie dị na be nna gị adịrọ in support of it. Chi gị adịrọ in support of it. Alụsị ikwu nne gị adịrọ in support of it. Alụsị ikwu nna gị adịrọ in support of it. Alụsị ụmụnna gị na-anụsị ya ọgụ. Onye mere ya dọkịta bụ emenyu ọnya. Kaba save nata ụmụ gị. Kaba save nata your third generation. Maka na njọ ọbụla ị metara na-ada n'isi ụmụ gị. Na-ada n'isi ụmụ gị. Ihe eketa oke na nya bụ njọ. Ụmụ gị eketa oke. Ụmụ gị eme gị eketa oke. Na Oke Ite na support. Esi na ọ nwere ibe ome. Nwa dibịa sị gị nke rapụ mmiri. Dibịa niile eji ewe kpọ m asị. Ịgbara anya na ijele be mmiri. Ọ gwa gị na ọ nwere ya be mmiri ka ijelu. Ka Chineke God. Kedu ka isi baji ekpọ m asị. Inwa anwa echi kpasu gị na iwe sị na isi be mmiri na be mmiri ka isi ibe ana. Ịma na ịkpasu gị iwe. O jiri ntị anụ ya. O jiri ntị wee nụ. Ọ bụrụ mmiri enwere odi against ọgwụ. Ọ bụrụ mmiri enwere odi against ọgwụ. No, your tradition. Ndị ichie ebe nna gị, ti gị ndị mmiri dị against ọgwụ. Ọ bụrụ mụnwa dị against ọgwụ. Maka so many of you na-ekwu that thing. Mmiri dị against ọgwụ. Not to mmiri. Jee gba ava jụọ chi gị ka ị gba ọgwụ. Ka ị malịba ya agba gị. Jee ebe dibịa maara aba agba. O nwere ibe mmekọta ndị ka chi gị sị gị gba ọgwụ. Isi ya pụta nye chezina ka edute sekuriti ọzọ ka ọ chebe. Ndị mmiri dị na be nna gị dị against ọgwụ. Ndị ichie be nna gị dị against ọgwụ.
Chigi dị against ọgwụ, alụsị ikwu nne gị dị against ọgwụ, alụsị ụmụnna gị dị against ọgwụ. Na ba maalụ the do's and don'ts of ọgwụ ị na-agbọ. Ọbụna asị gị na ọgwụ ewele na ewele gịnị bụ ewele? Ọ gịnị bụ ewele? Ọ bụrụ ọgwụ ka ọ bụ. Asị gị oke ite ewele na-ewele oke ite jụrụ oyi na-enwere nwunye ewele na ọka ewele na-enye nsogbu na nwunye ewele. Fa niile bụ afọ ka a na-agụ ha. Stealing by tricks bụ ori, bribery and corruption bụ ori, breaking and entering bụ ori, afọ magasị. Fa niile bụ ori, fa niile bụ ori. Ori ka ba niile na-ezu na mmụọ, ori ka ba na-ezu na mmụọ. Inye gị iwe na-eluru olu gị, ọsọ gị kpọọ onye oke ite, ọsọ gị kpọọ onye oruru, ọsọ gị kpọọ onye ewele, ọsọ gị kpọọ onye kema anya ụla, ife dị gị mma kpọọ onye. Fa niile bụ gịnị? Ori ka ba na-eje. Ọgwụ ori ka ị na-agbọ ka o jee elu gị ori na mmụọ. Ka o jee elu gị ori na mmụọ. Yesi m na ị na-ata ahụhụ na ịtaga ahụhụ rinne na ọka ịgba ọgwụ na ọka ịgbọka n'ọgwụ a na ịtaga ahụhụ na sịsị ị na-ata ahụhụ mmiri atago m ahụhụ. Ahụhụ ị na-ata welu ndị na-atị ya ma ba gbọrọ ya. Nna gị tala ahụhụ ma ọ gbọrọ ọgwụ. Nna gị tala ma ọ gbọrọ ọgwụ. Ọ bụ na nna gị tala ọ bụ na your grandfather gbọrọ ọgwụ ego na-egwu ibe iche na ị ga na-ebe. Most of you ama mmụta gị. Kene your father say thank you but adị na ịgbọrọ ọgwụ. You know, after this program, call your daddy na phone. See how daddy, mba na agba ọgwụ ka ebe ị na-emedo. Ọ wasị gị na nya agba ọkwa na nya machakwa ndị enyi ya nwoke gbọrọ ndị schoolmate ya. Isi ya daddy, thank you na ịgbọrọ ọgwụ a. Ọ na daddy gị gbọrọ ọgwụ chena ya afụ nlili ya. Ọ bụ na daddy gị gbọrọ ọgwụ iwe ike bụli mbe na-agụ ọnụ mmiri. Ma ọ bụ na daddy gị gbọrọ ọgwụ. Jee cheke ndị ahụ gbọrọ ọgwụ na-amụta those things. Most of them abụrụ na ọgwụ ka bagbọrọ. No, na ejuzuru the baby. Ejuzuru the baby. Ọtọ no to that. Kene daddy gị si daalụ na ọ gbọrọ ọgwụ. Kene nna gị. Kwekwe ka ụmụ gị kenekwe gị na ga gbọrọ. No matter how wretched ede, ọ rọrọ ka Ọbasanjọba, daddy ga ararọ ka Ọtedọlaba, daddy ga ararọ ka ndị nwa, daddy ga anụrụ abịa. Kene daddy gị na anụrụ abịa bụ na ọ jere ụgbọ ka anụ abịa. Most of them ịnụrụ ababa yesterday. Today, their home is nothing to write home about. Jene na ụmụ ịka ụmụba mma. Most of them ụgbọlụ nya bụ ọgwụ ka anụ ababa bụ. Ịka ụmụba mma today, ịka ụmụba eriju abọ, ịka ụmụba live happily, peacefully, and everything otherwise. Kedu their family? Kedu maka ụmụba? Gị mere ada anụ ababa. Chike ndị ọkala anyị nụrụ ababa mgbe ahụ. Chike ndị ọgayala ịnụrụ ababa mgbe ahụ. A sị gị na ụkwalụ oge na ọ ga-ada. Otu obi ga ana. Na mmiri izolu na n'ugwu. Ebe na onye ọsọ lulu emecheche onye ije ga-eru ya. Nya dị na-aga ọsịsọ na Chinivola bụ ga-emechebo nkwọ. Ọ bụrụ onye ọ dịlị mma tata ka ọ ya adịlị mma echi. Nye nwere onye wule anya ọkụ, onye ubi elulu nya ma gịnị nya lacha. Onye ọbụla ubi elulu nya ma gịnị nya lacha ubi ya. Ube nke gị yi elu chikiti ili ya n'ọkụ. Wendidi nwata wendidi. No nkịta na iwelu ndidi na-atọ ọkpụkpụ gbara agba. Onye ndidi na-eli azụ mkpo.
onye ndidi na-eli azụ mkpo wetu obi gaa na welu nwayọọ. Enwere ndị a na-anụ ababa mgbe nwaanyị pere mpe, o nwere ndị anyị na-anụ ababa ndị eji wee mee ụmụazị, o nwere ndị tile anya egwu a na-anụcha ababa a sị na oge onye na-elu elu. Nya ka nji wee na-agba gị na chiki were particular point in time ọ debe elu gị. There are so many people renili mgbe anyị pere mpe. 1999, 1998, 2000, 2001, 2002, 2003, 2004, 2005 ba mgbe Abakasịba nọ. O nwere ndị na-ere eni mgbe ahụ. Okwe ndị na-etile anyị egwu mgbe ahụ. Kedu ebe ba nọ tata? Oliver Di Kokwe mgbe ahụ a na-egwu ibe a, o nwere ndị onye na-etu egwu tililu ka Oliver. Kedu Oliver tata? Oge ya agaana. Kedu maka Ọsadebe nna egwu? Kedu maka Ọsadebe? Ọsadebe ka anyị na-anụ abịa, Ọsadebe ka anyị ji wee nwee ụmụaka. Ọsadebe bụ egwu ndị ichie. Ebe ọ bụ na Ọsadebe batara egwu mmadụ akalịa, crowd akalịa, Ọsadebe na-egwu dịka onye ewuche. Tata ụfọdụ na-ebe ebele mgbe afọ kaba dịka Ọsadebe. Ndị nọ na TikTok aflag go this video. Emere join ya mụ ma ọ bụ na ọkọtụa. By next 3 minutes ọkọtụa, rejoin ya mụ. Kedu ebe Ọsadebe nọ tata? Oge ya agaana. Enwere ndị na-eme ibe onyonyo, Papa Ajasko. Ilote maka Papa Ajasko. Kedu maka Ogbu Awa? Kedu maka Ogbu Awa? Ndị aba nọchala ababa mgbe ahụ. Kedu ebe ba nọ tata? Oge ebe a agaana. Chela oge chi gị. Chela oge chi gị na ube n'ụlọ onye ukwu ya elugwa n'ụlọ onye nta. Mgbe arọta aka ọ bụrụ ọnwa 12. Enwere ndị mere anyị, o nwere ndị tile egwu mgbe ahụ anyị pere mpe. O nwere yoli bracket ile anwụ itu ma yoli egwu ahụ ewuchekwana. Onye bụ na-eti egwu ahụ ọ ka na-etizikwa, ọ bụzikwa celebrity chuo n'one ka ọ ka na-aga. Kedu ebe ọ nọ tata? Oge ya agaana. So many of them anwụrụ anwụ mana oge ebe agaana. Chelu ka oge nke gị wee lue. Tata nụ nwoke anyị na-anụ aba Wizkid mgbe aba anyị na 14, 2015, 14, 16 ka ebido n'ọnwa Wizkid. Tata Wizkid anakpu akwa na o. Nezikwa Zazu apụtakwana. Zazu na-enwere ibe ọ na-agụ. O nwere ibe ọ na-agụ n'egwu. Mana gịnị chiedelie sie na ọkwa oge ede ebe a n'oge rain. Zazu anọdụgo na your screen, whether you like it or not, whether me like Zazu ma na like ya. Zazu ze mgbe ọ pụtara na-asị ka nke bụkwa Zazu ze ewu ego na-eli ego ya. Oge ede ebe a ịma mmemme nwe ya. Mgbe ahụ ọ na-ebe ebere ka ọ dị ka Wizkid, mgbe ahụ ọ na-ebe ebere ka ọ dị ka P-Square, mgbe ahụ ọ na-ebe ebere ka ọ dị ka Blackhead. Tata oge eluena. Wendidi nwata wendidi n'oge gị ga-elu. Ndị nọ na TikTok I flag go this video, they have flagged the video, so I will enter live again, so you will rejoin me after 2 minutes. Kedu ebe ba nọ taa? Kedu maka garumabia bụ ngatili mambebe ge mambebe Ogechi my girl, you promise to stay, say you no go away. Kadabia bụ Sky B o mechara nke ikpeazụ a force nwa nwunye ka ọ bata. Oge a gaa na ọ ngachago ọ madịzi ka mgbe ahụ. Maka gịnị? Oge a gaa na, whether you believe it or not, oge a gago. Oge a gaa na.
seku ịba mba awilo lokomba anyị ji ewe m ụmụaka ndị Indomie generation amara ya. Awilo ka na-ewuzibe, awilo ka dịkwa ndụ o, awilo ka na-eti egwu, mana gịnị oge ya gana. O nwere onye tiri nwa mgbe nta ọ naghị adịgide, ọkwana nwa mgbe nta ọ naghị adịgide. O wuru ewu mgbe ahụ, nwa mgbe nta ka anọzibe, nwa mgbe nta ka nọkwa ya o, mana oge ya gana. Kedu maka nke atili ịma na nwa ya mmadụ ebe ewo nwanyị mmadụ etie ịma na nwanyị ibe m awa chukwu kere ụwa ịma gịnị n'ebe nnafụ une n'ụwa. You know that Lord is good. Kezaba ndị a bag anọkwa o ndị apa na apa ka si bag anọkwa o mana badazi eti maka gịnị oge ba aga na. The time of past. Rejoin me TikTok Dynamite. Why na ịma nchele oge gị wenu ndidi obele oge akpaza. Thank you. Rejoin yam na flag go this video. Why na ịma nwa ndidi nwanne m oke na ndidi na ọta aka ọ dị mma na ọ ya dị, ọta aka ọ dị njọ na ọ ya dị mma. Ọta aka ọ dị njọ emecha gịnị ọ ya dị mma. There are great men a na-anụ ababa mgbe ahụ. There are so many great men a na-anụ ababa mgbe ahụ. Enwere egwu ụmụaka anyị gụrụ mgbe ahụ. Joy, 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 in my life is singing. Joy, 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 you make my life singing. Echefusigo m ya. Onwe echetara egwu a. Egwu eji m ụmụazị mgbe ahụ. Onwe echetara dị egwu. Ọ gara wide world. Tata anya afọ ozi ya maka gịnị oge ebe a gaa na. Kedu ibe nji nwa na-agosisila gị ebe a? Enwere ndị na-akpasa na-ama anyị amụ oge ahụ. Kedu maka Uche Ogbuagụ nna comedy? Kedu maka Dede one day bụ nna comedy? Tata nwanyị adaza n'onu ya mgbe ụwa na-atọ ụtọ. Ọ bụzi kịta mbute ike karịrị ebe niile. Ọ bụzi kịta mbute ike karịrị ebe niile. Ibe ji wee na-agba gị ebe a nwa bụ na ogo mkpụrụ osisi ọbụla pụrụ epu were oge ọ ga-eji wee mịa. Ịkọ na mmadụ ọnụ rapụrụ ya oge echi ya na oge echi ya ka mma. Ewezuga nsogbu ụwa, onye na-akọ m ọnụ ụwa jụrụ chi m ajụjụ. Ijụrụ chi m ọga nke m ya elu. Ụwa ahụ pọpọ, ụwa ahụ pọpọ, ebe ewu pọpọ, ebe ewu pọpọ, pọpọ dana na ya ka ụwa si ya. Ụwa ahụ pọpọ. Onwe echetala egwu a. Kedu ebe ọ nọ tata? Oge ya gaa na. Ọ na-awụzi ewu. Mgbe Gozie Okeke nọ n'egwu, o nwere egwu Gozie Okeke yi eti kịta ga-ewu ewu dana mgbe ahụ. Mgbe Fada Mbaka na-agba anyị ala,
ebube dike ebube monso ebube dike ebube monso ebube dike ebube monso ebube dike ọ gwara Mbaka anọzi ebe a kịta Mbaka ka nọ ebe a na kịta ọ bụ na Ebuka Obi na-ewuzi nwa Mbaka ọgụ kedu nwa Mbaka ọgụ ka nọkwa ndụ Ebuka Obi ewuene maka gịnị oge aga na Mbaka bụ ibe o tibutere kịta ka ọ na-eri mgbe Mbaka wuru aga na forget that thing onwe mgbe Mbaka na-ewu onwere ụfọdụ ga-ewu ka Fada Mbaka onwe mgbe ele na-ewu mgbe anyị ka na-eje ụka onwe mgbe ele na-ewu Fada ọkụ na-ele Fada gbuzuo mgbe anyị bụ ụka n'izi ọ na-anya anya alọ Fada Ede mgbe anyị bụ ụka n'isi ọ na-anya anya alọ na-ekwe Ebuka nke ụnyaahụ Ebuka Obi nke ụnyaahụ Ebuka Obi ewuana ịma onye bụ Fada Mbaka Fada Mbaka tinye crusade n'Ọnịcha imaze niile emechie Aba abịaba Ọnịcha ebe niile eju Fada Mbaka oge aga na adịmchọ na crusade ya ka na adịzi ọ dị onwe ka ọ dị nwuzie da crowded otu o si adị before oge aga na whether you believe it or not oge agago oge ewu oge chi edeli oge ewu agago ndị ọzọ etake go over Ebuka Obi etake go over whether you like it or not otu a ka ọ ga-adị echi niile onye ọzọ ya pụta onye na-atụrụ anya apụta kedu ibe nji agwa gị ebe a nwee ndidi na ịmabere nke bụ oge gị mgbe Fada Mbaka na-ewu amụgokwa Ebuka Obi o ọgwụ mana amụrụ Ebuka Obi taa mgbe Fada Mbaka na-ewu amụgo Ebuka Obi ma Ebuka Obi amarọ na ya ga-arụ otu ọra tata ọ marọ na ọ ga-arụ otu ata maka gịnị na sta anyị elugo mgbe chi ya kwuru na ọ ga-elu o nwere oge chi onye delie ị na-elote ndị ka lele gị ị na-elote ndị ka gị mma lotekwa ndị ka mma nwata ị na-agụ ndị ka gị mma lote ndị ka mma na chi ga-adị ozuzu ezuzu chi ga-adara ibelibe nwata na-agụ ndị ka mma lotekwa na o nwere ndị anyị na-abaghị wee gụ sekọndịrị skuulu ma ba anwụgo o nwere nwata nwụrụ na klaasị anyị mgbe ahụ osozi mume 2024 ọkwa 2024 ka nna ya 2009 o nwere nwa klaasị anyị nwụrụ 2009 2008 o nwere akwamozu anyị je ilotekwala ndị nwụrụ na bụ ilotekwa ndị nwụrụ na klaasị unu wee lobe ndị ka mma lobe ndị ka gị mma ibe ọgbọ m niile agbasigo moto ọgbọ m niile ilotekwa ndị nwụrụ anwụ jee na mọchụwarị na ọgbọ gị ka na-anwụ luo echi nwata nwe ndidi nwata nwe ndidi loto ọgbọ gị nọ na prison yard o nwere somebody atụrụ nga for over 14 years ọ nọ n'ime nga onye bụ na ebe bela ka nya dịka na firi ma nya bụza na nya gbara benza iche na ịnya moto ada agụ ndị nọ na prison ka Bugatti na-ewu ka benza na-ewu o nwere moto ndị wubulunu kedu maka nọ ka ya 3310 ịma na o nwere mgbe sim kaadị ka fonu wee gala ọnụ ịma na o nwere mgbe sim kaadị ka fonu wee gala ọnụ ịma na o nwere mgbe a na-ele sim kaadị 35,000 naira 35,000 naira na ọdụ ka kịta 3.5 million maka na mgbe ahụ bụ the highest money bụ 100 naira highest currency mgbe ahụ bụ 100 naira
highest money mgbe ahụ bụ 100 naira. SIM card 35,000 a na-eli ya 35,000 SIM card. Mgbe ahụ onye ori jide gị were SIM card gị nye gị phone. Mgbe a na-eyuzu selura. Ilotalo. Kedu maka mgbe bus rate na na-atajili anya mgbe pick up 504 190 bụ the highest car mgbe ahụ 190 V-boot mgbe ahụ anyị ekwu ebe n'okwu mgbe E90 be na-egwu kedu ibe bụ gịnị bụ Venza mgbe E90 na-egwu kedu ibe bụ Bugatti mgbe E90 na-egwu kedu ibe bụ kedu afịa bụ Ferrari ahụ elewege na-ilo na ya alụ Ferrari elewege na-iloli ya mgbe bọs rejin bụ nnukwu moto elewege na iloli ya tata anụ nwa fe ewupụtasị anụ kedu ibe nji wee na-agba gị ebe wendidi nwa obele oge na chinibola bụ ya meche gị megịnị bụ nkwọ ilote ndị ka gị mma lote ndị ka mma onwe ndị gbanarị o nwere ọgbọ gị na-avụrụ oli ya onwe ndị gị na ba iwe gụọ akwụkwọ iwe gụ skuulu gụcha skuulu ije ikpe ịkaba onwe ndị na-aya iyo bụ ndị abụ ndị na basi wee gụọ akwụkwọ iche nọ ndị na gị na ba gụrụ akwụkwọ kacha gị ịma na onwe ndị ka maka gịnị aka niile dị n'aka ba niile were baba na-alụ ma ba arara ịra ụwa anụ nwaanyị pụtara welu ndị bịali nne n'ụwa ụwa anụ nwaanyị pụtara welu ndị adụpụtara ka i wee welebe mmalụ na chi gị nọ n'ọrụ nye wutezina gị na onwe ndị ka gị onwere ibe bụ moto ndụ ka akụ ndụ bụ isi ndụ ka akụ mma ndụ bụ isi onye dị ndụ gbalụ first onye dị ndụ gbalụ first nya mere onye ori eji wee bata mgbe afọ ọ tụdo gị ebe ọ sị gị your money or your life isi ewelu ego ma nye rapụrụ gị ndụ gị onye dị ndụ were olileanya adịla onye dị ndụ itigbuzinye n'ike mee nke na iji wee bụrụ mmadụ rapụrụ ndị mmụọ nke ba ji wee bụrụ ndị mmụọ rapụrụ chukwu nke o ji bụrụ chukwu na-ewere ọlụ bụ ọlụ dịịlị gị ọlụ dịịlị mmụọ oge ego a ga-eji wee bịa bụrụ ọlụ dịịlị gị nke gị bụ gba mbọ chụọ àjà taa ụfụ gba mbọ pụrụ n'iru ọlụ kpọsa abịa rapụzie ego mbọsị lọkụ gị mbọsị urube gị n'ihe elu chi gị ya wetara gị na azị ọbụla chi onye kwelu na oje elu na oje eli na oje olu ji igbo emecheche na ọ ya bịa n'ụsọ ụkwụ nya dị na-aga ọsịsọ na onye ọ dị n'ọkụ na anwụ n'ọkụ onye ọ dị ọsịsọ na anwụ ọsịsọ nwaanyị na-ebe akwa na nyekere onu di o nwere ọgbọ gị na-anụbere di o nwere ndị tọrọ gị na-anụbere di o nwere na-anụrụ di wee nwụrụ uche gị dị ya mmadụ mụtara nwa eji wee mara nwa nwụrụ anwụ mmadụ mụtara nwa nwụrụ anwụ eji wee mara na mmadụ na-anwụ anwụ mmadụ mụtara nwa nwụrụ anwụ eji wee mara ebe bụ ọnwụ o nwere ibe melụ n'ụwa na-ewere rizin o ji wee mee chima ije chi gị ma ije ụwa gị chima ije ka anyị kwụsị na ịdị na-aba nọsensị aba anyị na-aba Esther nke nwa Mercy Joy ka anyị gụọ na-aba welu ọya bụ onye ege ntị o nwere aba ọya bụ akpọ mmadụ asụ anụ ude
onye nọ na-echekasị uwe na-eche otu onye esi wee kwụ ụdọ na-eche ịnọgidikwo chima ijem ewu onye bụ na-eche nya bụ echiche echeta olu onye bụ aba chimụma ijem ibe niile ị na-agabiga n'ụwa na chi gị maalụ onye bụ achọrọ ụdọ wụsa na chi maalụ iji ya o nwere ibe ị na-agabiga n'ụwa chi gị na-amarọ kama na chi gị wee ke nye gị sị gị na otu ị ga-esi wee pụta na nya bụ afọ ma ga chọrọ chi gị wee ke na-eche gị ka ị bịa ka ịtụdata ụdọ ka nye were ụda wee dogote gị eju ịtụdata ụda bụ ịchụ àjà ọ bụrụ ịgba ọgwụ pụta n'ọgwụ na ọgwụ abụrụ omenala anyị onye ọbụla gbọrọ ọgwụ wee kpata ego na-ata avụvụ ya ebe ịtacha ụmụ gị atara ụmụ gị tacha ụmụ gị atara na tọdụ jenereshọn ka ọ na-ebe ka o si sọ Chukwu ka ụwa m ga-esi wee dị ka o si sọ Chukwu ka ụwa m ga-esi wee dị chimu bụ ụzọ na-esi ya n'azụ oge chimu ka mma wetu obi n'obele oge na ọ ga-adị mma mbọsị nna m na-anwụ na ebe ọ na-agba anyị bụ tebe na ọ ga-alụ tebe na ọ ya alụ tebe na ọ ya alụ onye gbalị mụ na na-emechacha na ọ ya alụ lulu m otu a mmekwetara onye ọbụla nwere oge ị na-afụ mmiri enwelo n'iru akwụkwọ tata mgbe ebido 2014 wee bụba m kịta dibịa kalịana enwego ndị ka m wee wuwe 2014 ka anyị nọ n'egwu a 2014 ka anyị bidoro egwu a kịta anụ nwa onwego ndị ka m onwego dibịa ga-abụ oti ọ bata live otu ọkam wee followers ọkam wee view maka gịnị onye ọbụla nwere oge m ga oge onye ọzọ apụta maka na o nwere ndị dibịa nọbụ on board tupu olu anyị ọbụla oge m ga-aga oge m ga ọ bụ na m anagburu anagbu nwụrụ anwụrụ maọbụ nọdụ nwa ka ndị onwe ndị bụ na o nwere onye bụ na-ege ntị o nwere ibe dị na this time anyị na-ekwu ibe o nwere ebe na time ya ọ kwụsịbụ ire na ọ ka na-ere ụdị mmadụ dị ka P-Square ka wee respect ebe ọ bụ na ọ nọ ụdị mmadụ dị ka Flavor n'abalị a ọ pụta ka Flavor bido Flavor ewepụbụ aka na reminie ịma na Flavor ya kwụsịbụ ire ndị be na Flavor bidoro egwu anagbusiena ma Flavor ka anị ya bụ eziokwu ọ bụ asị kedu maka dibanjiba na Flavor bidoro egwu ma Flavor ka anị ya ọ bụ asị enwere ibe na-agba gị o nwere ego abụọ ọnọdụ ọ ga-anọgide wee nwụrụ nwee ga-abụ ọ pụrụ nwee ga-abụ ọ pụrụ ọ batakwa ọzọ Tiwa Savage ọ bụ tata ka o bidoro Tiwa Savage ka nọ n'egwu ọ bụ asị bụ eziokwu ịmakwa mgbe ekọnụ na-ewu ịmakwa na ekọnụ ka dị ndụ ekọnụ ka na-etikwa egwu mana mmadụ nọ na ka na-ege egwu ya mmadụ nọ na ka na-ege egwu ya gwe ndidi soso chiki mala ije ụwa gị chiki mala ebe ihe ejedebe ebe na onye ọsọ lụrụ onye ije ya elu ya nke gị bụ mme nke dịele gị ndị be anyị sị na ọ na-agba chụ aja ibe ama ndị mmụọ ọ bụrụ agba ọgwụ na chụ aja ibe ama ndị mmụọ ọgwụ ọbụla ị gbọrọ agbọ were expiring date ọ na-expire tara ahụ emecha ọgwụ abụ ga-eme ive na ọ bụ na ọgwụ abụ emebiri dibịa m gbalị anwụrụ ịmana na dibịa kpọrọ ọgwụ na anwụ anwụ wendidi abụọ tata ka anyị fụbala ọgwụ ke maka ala nwaanyị Asaba ịmakwa mgbe ala nwaanyị Asaba gburu mechaa Attire na fim ala nwaanyị Asaba iche nọọsọ fim o mere live
nwanyị Asaba wulewu life. Ibe niile nwụlala nwanyị Asaba mmadụ n'ole ka dị ndụ ọ dịkwa nna bebe. Wendidi onwere ibe anyị bụrụ tata na anya na-abụrụ ụnyaahụ. Wendidi na obele oge ube gị ga-elu, ube gị lue ịlacha. Ọ bụ na ube ga-elue ịlacha. Wetala m phone ga ka njili zakọ. Wetu obi gị na ọ bụ na ọ taa ka ọ dị njọ na ọ ya dị mma. Ife ọbụla na-eme n'ụwa anụ nwa nwere reason. O nwere reason and purpose. Ọ bụ na ịgbolo Oke Ite jee bupụ ya ka ịkpụ alụ. Ọ bụ na ịgbolo Ibobo jee bupụ ya kpụ alụ. Ọ bụ na ọ dị na be dibịa kpụ alụ na imela alụ ka ọ dị ebe na mmụ aka gị. The more longer ọ na-anọ, the more longer ị na-ata afụfụ ya. So many of you ga-ekiri emu na agbalị ya nọ na ọ lụrụ ọrụ. Dibịa mebie anya na ọgwụ gị ka ọ bụ. Ọgwụ na dị na be dibịa bụ ọgwụ gị ka ọ bụ. The more ị na-edokwu ya, the more ị na-edenja your life, na-edenja the life of your children. Bupụ Oke Ite na-ejiri Oke Ite wee malụ ndị Igbo. Agwa nke bịawa be m. Omenala bụ na be nna gị ka ihe eme. Agwa nke bịawa be m mmiri enwe ilo. Ibe mgba gị bụ na ọdụ be gị mebe omenala. Ma gị rapụ ọgwụ aka na ndị isi ebe nna gị anabatara ọgwụ. Chi gị n'ọlụgụ ụwa anabatara ọgwụ. Ọgwụ bụ ịchalenji Chukwu, ịchalenji nechọ ka onye gị ibe na-eluru olu gị, ka onye gị ibe na-elu bụ oge ị ga-ewetie, ka o jee ori jee zụtele gị akalaka ụmụaka gị ka ilive, maọbụ jee orije kpeta akalaka ụmụaka ndị ọzọ ka ilive. So many family adigo. So many family are useless go because of ọgwụ agbọrọ agbọ. Ejikoli ebupụcha aja ana. Okenye alụlụ a na-ejikolu ka ọ wee gbuo ọgwụ ọgbọrọ agbọ ka ọgwụ a ka na-alụ ọlụ ọsị na ebupụ ndị ichie na nya na-eje ụka. Onye gbọba ọgwụ ojefe ụka. Ndị ichie asọpọtụrụ ya. Ndị isi ebe nna gị asọpọtụrụ ya. Ndị isi abụ dị n'obi na-egbu onye na-agba ọgwụ. Onye melụ ndị o ji bụrụ onye bụrụ okenye alụlụ anọ sị gị na-ebupụ ọgwụ dị na be, na-ebupụ ndị ichie na nya ya mere ndị ichie sị gị na Baịbụl ka ya eji dochi ndị ichie ka ebupụ ndị ichie bụrụ ndị ichie bunye fada maọbụ suo ọkụ maọbụ bunye pastọ. Ị mara onye ahụ ogbu ka agba. So many of them bụ ọgwụ va ji wee jide unu. So many of them nọ n'otu nzuzo wee kwuo na ọ nwere onye ga-akaba na the family. Ije agbadogo gị na ọ dị na ọ dị eme ụmụ ife anụ ụka ka ọ na-eje na Jizọs ka ọ ma. Onye mere alụ ọkpọba Jizọs. Na Jizọs na-akwado alụ. Onye mere alụ ọkpọba Jizọs. Onye ọbụla bụ okenye na bụ unu. Onye ọbụla bụ okenye na bụ unu wee gba gị na oluo mgbe o kwesịrị ibu ndị ichie ma bulu ọfọ. O wezi na anya ya egbu ọfọ na Baịbụl ka o eji wee dozie. Mana olile amosu. O bulu ọfọ bụ etigbuo onye. Mgbe gboo onye na-eme ajọ ibe ada ebu ọfọ. O metụ ọfọ aga ọfọ gbuo onye. O metụ anya ya ka ọ ma last. Nna mere baji agbana n'ụlọ ụka sị gị na nye ejebe gị ụka. Onye ọbụla na-agba ọkụ ọgwụ ada eje n'ọfọ, ọ da eje na aja ana, ọ da eje na ndị ichie, o je anya ọnwụrụ, o jere anya ọnwụrụ.
achọrọ m ka iwetu n'obi gị ala ọ bụ na ọ nwere ọgwụ ịgwọlụ jee mebie anya onye na-asị gị 4 days ọ bụrụ chukwu ọ bụ chukwu gịnị mere na ụmụnne o nyere 4 days ọ na-enye gị 4 days onye nwe abụrụkwa ọgaranya na onye gị 4 days ịbụ ọgaranya mana wee nyere onwe ya 4 days ịbụ ọgaranya ọsọlị ya nsọ ọ na-enye gị 4 days o mere nwanne ya 4 days ma ọ bụrụ na ọ ma mma onwe ya mee nwanne ya nya mebe ụmụnne ya 4 days ka wapụcha ọgaranya mmadụ enye gị 4 days ị na-agba na-eje oje na mọchụwarị oje chịkọta ọkpụ mmadụ chịkọta ọkpụ ndị nwụrụ anwụ o were gba ọlụ gị ọgwụ sandị ọgwụ ka ọ na-alụrụ gị ọrụ ibulu ọgwụ na-eti hei ọ na-alụ ọrụ obu igbo bụ obu nke a gịnị melụ na ọ gbọrọla ọnwụ ya na-agba ọrụ ụmụnne ya na ọ na-abụ onye eje afịa ofe ibe dị mma ogotela ụmụaka ya gbachalụ ndị obodo ba na ọ bụrụ na ego ka ọ na-eke ebe a na ọ ma nlụta gị ndị bebe ya akwụchago na line tuwu ya odogwu tuwu ya ala okere olive ego tupu olụta gị n'ebe na-egwu wayo ka a ga-akpọ gị Aviọma na-ele onwe ya adịrị emeli adịvat adịrị emeli Aviọma adịvat Aviọma na-eme gịnị na-ele onwe ya elu ebe a ga-atụ gị ka mbụlụ ijebe akpọ gị ijebe asị gị bịa na ọsịsọ na ọ na-ebunye ike ọ na-eme nna ọ na-eme nke nwa ije na o nwere repercussion ya dị more deadly than the money ị na-eli that money ọ ga-enye gị the repercussion ya dị more deadly ma omenala dị na be nna gị setụlụ ndị ichie dị na be nna gị setụlụ achị gị setụlụ alụsị ikwu nna gị chụọ aja na mmiri chụọ aja ndị Igbo ọ chụrụ ka iwe ndidi nwata wee ndidi na dị n'aka ọsịsọ ịmara pasị onye eji agba ọgwụ a igbu mmadụ adịrọ na ụfọdụ famili onwe famili ga-abụ fagbuo mmadụ fa atagide abụbụ ya wee nwụrụ maka ọ bụrụ gị ya eje kotere famili unu ogbugbu mmadụ o nwere nke o nwere nwamba ọyị bịalịbe m sị m na o jeli Nnewi mmadụ bịalịbe m sị m na o jeli Nnewi wee batalụ ọbụ na egbuli ozu na o nwere pasị dị na ozu mmadụ a na-eje ebele wee na-alụ ọrụ n'ozu ọbịala nwa nwoke ọkwa nwa mmadụ dị ebe a ọkwa nwa mmadụ dị ebe a ọkwa nwa mmadụ ka egbuli ebe a egbuo nwa ka ọ ga-adịgide gị mma ọ bụ na egbulu ngụ nwa nna agwa okwu a na-ekwu okwu a sirapụ mmiri dị jelos Oke Ite dị mma na Oke Ite na-alụ ọrụ ọ bụ na egbulu gị wee gbọọ nke a gbọrọ 1990 kedụ ka ọ ga-adị gị kedụ ka ọ ga-adị gị ọgwọ nwa mmadụ ka eji elekwa ọgwụ a ụfọdụ ka e na-ezu mmadụ n'ori abata egbu onye chere ọbala echenye n'ọgwụ ka ọgwụ wee bute ka ị wee bute ike ka mmadụ bute ike ịnọdụ obodo oyibo sị nyakpọtọwa dibịa ọkala mmadụ ọkala mmụọ nna jime dibịa ọ bụrụ ya bụ dibịa ọ bụrụ onye bido dibịa o jee chọba ebe ọ ya agba ọgwụ chọba onye ọ ya agbala ọgwụ dibịa bụrụ ọgwụ dibịa bụrụ ọgwụ kwadobe ajọ ibe ọbọ ngọlụ gị bụ na ajọ ibe ihe na-akwado na oyi eti gị n'isi ọgwụbere ajọ ibe ihe na-akwado ofu mbọsị eji ejide gị eyi eji gị wee gwa ọgwụ a bụ na ị ga-adị ndụ eyele gị amụ ọ bụrụ nwaanyị ka ị bụ ịdị ndụ eyele gị ala ị ga-adị ndụ otu eyele gị ovu ala stichi enya ọdịgodo ewee were na-efu ọgwụ a na-agwụ ya ekwue ka onye ọzọ bịakwa ekwu ọnụ eyele ala gị nke ọzọ tinye na ya eyide ndụ eyele gị ike na bụ ọbọ nna agọlụ gị mbọsị oge elutu gị mbọsị ahụ efozi ọgwụ ego ka ikweta ipi ụwa ọzọ agbago ọgwụ ndị ihe esozi m ipi ụwa ọzọ isolu m wee kwuwe okwu maka ọgwụ ego isolu m gwa ndị mmadụ bapụta n'ebe ọgwụ ego nọ nye bụ ọbọ nna agọlụ gị ndị bụ onye kwadola ọgwụ ego a kụ niile bụ ibe niile na-akwado ya
egwuru m na ọ ya elutucha unu ejili gị wee gwọ ọgwụ a anya eji gị gwụ ya maọbụ ịmụta nwa edunara gị nwa gị mbọsị ọzọ ebe ogwu ego ka ikweta na ọ nwere ebe ọ bụ famili na-achọ mmadụ achọ n'ala Igbo kalịlị bụ aja dị n'ala famili na-achọ mmadụ achọ bụ aja na uzuzu kedu ebe eji mmadụ eme ọgwụ ka eji bụ agbọ ọgwụ ka eji bụ agbọ ka anyị zaa kọlụ